Nwunye aka na-achị Anambra steeti Oriaku nọnye Soludo kpọrọ okwu ka enwe ọgbakọ ndị eji okwu ha bụ izu ya na enyemaka ndị aka ji akụ iji nyere ndị mmadụ aka bụ ndị na-ezute ihe ịchọ aka mgba nke ide mmiri. Nwunye gọvanọ kwupụtara nke mgbe ọ gara njem na Unity Primary School dị na Umuoba Anam ebe ihe karịrị mmadụ 1,000 ji wee mere ọnọdụ n'ihi mkpamkpa ide mmiri. Kirie ka akụkọ nha n'uju. Camp shelter bụkarị ebe ụmụ nwaanyị na ụmụaka na-anọ bụ ebe edebere ndị na-enwerezi ebe akpọrọ ebe obibi ga-anọ n'ihi iju mmiri na-akpa mkpamkpa. Oriaku Soludo oge ọ na-agwa ndị nke a metụtara okwu kwuru na nsogbu ha na-enwe bụ ihe mgbakasị arụ nyere gọọmenti ma na-arịọ ndị mmadụ ka nwee ike gbatakwuru ha ọsọ enyemaka. N'aka nke ya, WHO South Zonal Coordinator Dr. Igboekwu kwere nkwa na ha ga-alụkọ ọrụ ọnụ ha na gọọmenti steeti a ka agbata ọsọ enyemaka n'ebe ndị a dị iche iche. Kọmishọna na-ahụ maka ọkụ latrik na mmiri ọṅụṅụ Injinia Julius Chukwuemeka tinyekworo nke ahụike bụ Dr. Afamobidike ha sokwa nwunye gọvanọ anyị wee gaa ya bụ njem.